There's a light inside me, Benjamin. even when I cannot see. Through the dark it shines so bright, guiding me back to life. There's a light inside me, burning endlessly. Through every broken part, heal my heart. I don't need to be afraid. Na 1212 AD ka a gwara ndị Igbo na a ga-ebute iyi n'ala Igbo ka arụ wee kwụsị. E wee jee bute arụsị kata ma ibute iyi. E wee jee bute arụsị. Ọ bụ eziokwu na ụfọdụ jụrụ ajụ, ụfọdụ kwetara. E wee jee ebute ọ bụrụ arụsị. E wee bezie na arụsị ebute bezie ifiwe ya wee gbuo ọtụtụ ndị mmadụ. Virgins, innocent souls, ndị na-enweghị ha mere aka ha dị ọcha. Ụfọdụ arụsị ka eji mmadụ 30, ụfọdụ 25, ụfọdụ 20, ụfọdụ 15 wee fiwe n'ala Igbo. Ọbara wee tetọọ ala Igbo lee na-esi isi. Ọ na-ahụ n'ala Igbo, omenala Igbo, mmadụ nwụọ akwa ya. Anyị enwego ọtụtụ experience maka na omenala Igbo anyị ji site n'aka ndị nna nna anyị ndị Juu ịkwa ozu na ịnị ozu. Ọ bụrụ na akwa mmadụ enighị ya, gụọ akwụkwọ ma a na-akpọ The True Origin of Igbo aha culture. Ịchọ ịgụọ ya online, ịchọ ịkpọ emere gị ewebiri ya, gụọ ya ma ọ denekwa vidiyo ya. Ihe afụsị ya mana vidiyo ihe afụ ndị ahụ egburu na-enwe ife ha mere. Mgbe na-ajụ ndị Igbo tata unu okwago ndị unu gburu wee fiwe arụsị dị n'obodo unu were chekwa na arụsị ahụ ọzọ. Ka anyị amata na Chineke nwere ike ịgbaghara anyị na-amaghị ama. Mana kịta ozi ọma bịagoro, ndị Igbo nụchagoro ozi ọma wee tinyekwa isi na arụsị. Ka m na-ajụ ndị Igbo, unu ọkwago ndị unu gburu wee fiwe arụsị ndị a dị n'ala Igbo dị n'ala gị n'obodo gị? Ịkwagova ịkpụgo arụ? Ajụjụ a dị oke mkpa. Ọ gbara agbụ ma rie nne. Ya bụ ka anyị gbasaa ozi a ka o ruo ndị igwe, ndị PG, ndị isi ndị ụka, ndị niile ife niile dị n'obodo n'ala Igbo gbasara ndị na-achị achị n'ala Igbo, ma onye ukwu ma onye nta kwesịrị ịnụ ajụjụ a maka na ife na-eme. Unu n'anya Chineke gọziri ndị Igbo mana n'ezie ife na-afịa n'ikpeazụ a. Kamgbe a unu ndị ụmụaka anyị bidoro tinye isi na arụsị, si na arụsị bụ nke fa ya efezi na fa ya ejezi ụka, mana ndị nna nna gị na-emebu arụsị wee ụka wee bịafa wee hapụ arụsị jebe ụka wee baa ụmụfa afa wee sị na ụka amaka, na ụka dị mma, na ụka amaka. Ke nwapụtazi asị na ụka adịghị mma na arụsị dị mma ka ụna chighe. Ajụjụ na-ajụ bụ ndị a egburu wee fiwe arụsị n'ala Igbo dị iche iche, n'ala Igbo niile ebe ọ na arụsị dị, ọ bụ na arụsị dị n'obodo gị, ị ma na ajụjụ a metụtara gị. Unu akwago ndị anwa, unu akpụgo arụ emere maka na igbu onye aka ya dị ọcha bụ arụ n'ala Igbo. Nke m ka m na-ekwu, ozi eziri m ka m na-ezi. Ndị Igbo obodo niile dị n'ala Igbo, unu akpụgo arụ ndị unu gburu wee fiwe arụsị. Unu akwago ndị unu gburu wee fiwe arụsị, innocent souls, virgins. Unu akwago ndị anwa. Ajụjụ ka m na-ajụ, unu akpụgo arụ?
inwe ozi chọrọ izitere m na ekwentị ị ga-eji zitere m ozi, nwe ajụjụ ị chọrọ ịjụ m na ekwentị ị ga-eji jụ m ajụjụ. Ọkwa ife a gwara m ka m na-ekwu. Ụmụ Igbo bụ Igbo ka m na-ajụ, ma ndị unu gburu wee fibe arụsị, ndị nna nna unu gburu wee fibe arụsị, unu akpọgova, unu agbụgo arụ emetere, ndị agba ọfụ ji wụbakwa na arụsị akịta. Anyị wee na-akwụsị anya n'ala Igbo taa. Chee n'ala Igbo taa o siri ike efu ndị ka na-eri nri ugboro ịtọ, ezinụlọ ka na-eri nri ugboro ịtọ. Ọ ebezi ọ bụrụ mmadụ ole. Ndị Igbo onye nke jee South Africa ọ kpatacha ego, jee Ghana kpatacha ego, a na-achụ ha ka a na-achụ oke. Ọ na-akpazi ije obodo ị ya ịkpatacha ego, iwere ego nata n'ụlọ, iruzi ebe a ịkpatacha ego enyebe ala. Ọkwa na-abụ onye kpata ego o buru ego n'anụ ụlọ, onye jee nta o gbute anụ o buru n'anụ ụlọ. Ndị Igbo na-emezi ha jee nta faruzie n'ọfịa gbute anụ, fa zọrara anụ ndị nke ọzọ fa gburu ụmụ fa nzọ ije gbuo agụ. Nne agụ nọrọ na-eneghi na igburu nwa ya, ịzọra nne ya nzọ na be ya n'ime ọfịa biya. Ọ ife ndị Igbo na-emezi. Ijezi obodo ọzọ ịkpata ego, ihe eji ego na-abịa bịa dozie ya n'Igbo, ị nọrọ ebe ahụ isi ya aza. Ọ ife ekpa ya. So ọtụtụ ihe na-eme ndị Igbo wee na-egbuzi mmadụ ka a ga-asị na o nwere ife mmadụ bụ. O nwezi ihe igbu mmadụ dị ndị Igbo ka ya. Ọ bụrụkwa ndị Igbo niile, maka na egbubeghị mmadụ abịa na ha eche echiche igbu ma ahụ ma ọgụ ọ dara. Ya bụ na ndị a niile na-eme ife ndị a na-enezighị asọ ọbara oyi. Akwa ya ka m na-ajụ ndị Igbo ajụjụ. Ndị innocent people egburu wee fibe arụsị, kedu ife anyị emezi? Ọ ya agabazi na isi ọrait ihe ha akwa ha, ihe ha akpọ arụ emetere. Ọkwa ka anyị mara ife na-aya anyị o ndị Igbo, ka anyị mara ife na-aya anyị, ka anyị chụwa ewu ojii n'oge tupu chi ejie. Ekwukwe m nke m, atụọrọ ọma ọmala atụọrọ ofeke ofere isi tinye n'ọfịa.